Odogu Bishop. Hey, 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 hey. Onye amege ka onye vigilante. Dogwuru gị nọrọ ọda ahụ ị nọ. Dogwuru gị otu iro gị ike. Turn that thing. Turn that thing. Bishop agali korolam. Ọmụ aka ebere nga amegara anya. Abịa m n'udo. Na mbọ gị bịa ebe a. Abịabuola m mbụ mana akpọ m isi gị na-ewere m iwe. Were fonu gị tewe na gị ele azụ. Sịrị m agbalite volume ka m na-anụ ihe ị na-ekwu. Ị nọkwado ka onye repis ede. Nkịta ọ taala gị mbụ. Mba. Lekwa etu esi nọrọ nnọọ ka onye agbarala ọgwụ repis mbụ. Nkịta ọ taala gị mbụ. Mba. Ya were fonu gị. Aha gị. Mgbaga aha m na-agị ya dịka egwu. Bịa nwoke ameghe ka onye nkịta tara ala. Lanya, sit up. Nọrọ ọfụma ndị na-agaghị arụ aka Chineke agbaghị ọkụ. Itinye kpirikpiri lekwe kpeshi iche ka ehit. Gbọọ ọgwụ. Chineke agbaghị ọkụ. Nọchi ọfụma. Nwa m na-amaghị merere ala chụla gị obodo ị nọ n'ime ya. Agaghị agwa m ịgba m ahụ. Aha gị wogede from that touch here. Don't come here to joke with me. Ngwa gị aha ga-achịkwara m ọchị mana aha wụ otu amaka ikpu ama. Listen. Don't joke with me. If you are here to joke, I'll bring you down here. Aha gị wogede. Otu amaka ikpu ama. Ọwa aha nne gị na nna gị gụrụ gị. Ee ya Bishop. Ee ya. Oh, very wicked parents. Otu amaka. Ke ọnụ apụrụ gị apụ ọhịa iji onye nkịta agbara ọgwụ rebis. Oga, if you are joking with me, I put Ogi and I will never take it from you here. You want your bear? I'm on Imo State. Ebe n'Imo State. Omishak. Idata South. Imele nwoke na nwoke mbụ. Mba na aka ụdị ajụ ya Bishop. Damn you ịbịara nga atụmele ụdị ajụ dị ihe. Ke kwara ụkwụ ka onye agbara ọgwụ rebis ka ịbịa nga atụmele ụdị ajụ dị ihe. Ndị na-eje nwoke na nwoke masa eji akpa agwa ka ndị nkịta tara. Gbaha ibiliri ọtọ lazị masị ụkwụ gị dị ka onye agbara onye nkịta tara agbara ọgwụ rebis. Ịbịara nga bịa atụ m sị ka ụdị ajụ dị ihe. Lekwe ngo gị ga-abụrụ ngo nwaanyị bịa nga bịa atụ m sị ka ụdị ajụ dị ihe. Atọ here. Eweliwe. Ite onye garala mkpọrọ bịa nga bịa eruwe isi. N'oge ahụ ịzaga atọ amaka ikpu ahụ. Jesi m n'oge ajụ dị ihe. Bịa, ekubi ije dị. Mba ahụ. Ele nga anọ m ọgọ ọgwụ n'ime ahịa ka ọ n'ụlọ chọọchị. Mba na hospital. Ifuole mbụ mgbe dị na ntakịrị ifuole mbụ. Mgbe m dị like 4 years. Ifuole mbụ ifuole mbụ. Efuola m mbụ. Iyiri onye furu efu. Maka Chineke kere mụ n'ahụ. Nwa bingo. Nwokorobịa furu efu. Ele nga achọtara gị.
onwe onye Arabia kpọrọ m nnọọ ha ahụ ya na na the area there bịa nata m ya. Zoke. Okorobịa nwaja ara ọbara ara na mmiri. Ara nna gị ọ ka dị ndụ? Nna m dị ndụ. Nne gị ọ dị ndụ? Ee. Ị dị afọ ole? Adị m 34. Paga onye goof? Mba. Ara ọ gbaala nna gị mbụ? Mba. Ahụ kwụrụ akwụrụ. Mma gị onye ara? Mba. Enwere nwanne mpaghara agbaga ma ọ nwanne mma gị? O nwere nwanne mma mara gbara obere mana emekwara gwọta ya. Agwọtara ya agwọta? Ya agwọtara ya agwọta. Family ọbara ara. Family of ọbara ara. Ntamu ọ dịghị? Mba. Amụgoje ke ụtụtụ kọwa abalị? Bishọp onwe mgbe ọ na-ana eke. Nkịta amụ nwa nkịta yawa ọbara ara nkịta amụ. Ebere gị ugwu? Ee. Iji aṅụ goof? Obere bishọp ma ọwa siri ike ịma mmadụ nakọtakwa ya ebutu uche. Nwa onye ara plus ara nwa ajaị n'ime ya. Ọga? Sa. Ị gbala ncha mbụ? Mgbe m dị ntakịrị. Ị gbala ncha mbụ? Agbaala m agụ m atụrụ gị asị. Ị ma ihe ị ga-emere m biko aga m continue because your abroad the questionable. Number one, ihe dị ntakịrị ifuru efu n'aka onye ara ka e nwetara gị. Your uncle side mmadụ ara dị ya. Ị na-aghọta? Then gị nwa na onwe gị iji aṅụ goof nwa aja ya ara nọ gị n'ime. Mana bishọp awụrụ m onye mbụ. Ọ gachiri ka obodo isi na-anọnyere anyị. Anọ m US. Okay. Well, half of the people nọ na US, some of them nwere kolo. Achara m nwa bishọp ebutula m chọrọ m. Lanya na ihe m ga-emere gị. On a more serious note, gara m lab ara. Obodo ahụ nọ n'ime ya na inwe dọkịta na-ahụ maka ya. I can tell somebody nọ na life nga ha nye gị direction ụlọ ọgwụ ha. Ụmụ nwaanyị nọ ya nwere ụlọ ọgwụ ebe a na-ahụ maka ndị ara. Gaa di ya. Elee ihe tọrakwanụ gị ọcha? Ihe m gwara gị sara adịghị. Elee ihe wụ isi ọchị gị na? Agwara m gị something very important. Listen to me, I'm not joking here. Now investigation m nidiri ime gara m lab ara m sị gị gịnị? Esi m gaa lab ara. Ga-aga lab ara gị bịa ngabịa takụchite m eze. Gaa lab ara ịgacha lab ara gị bịa hia ma mara ma ịdị oke ma ịdịghị oke. Bịa nga atakụchigere m eze. Lekpa mmadụ ga-eji ede ndụ m